man anti hallelujah and I sing praise the Lord. Don't say praise the Lord to you hallelujah. Biko, you have good news. With them good news. Onwele nwa dibia nwa na say na ya na chikwa ya briefly can tell you briefly tupu na enene the testimony of the man. Unene chaya, unene mboje surrender ogwe ya na church. O surrender logwa na church father chala oku. Reverend Father gini chala oku no ngo na afia o si na afia bụ gini chala oku. Anara asị nwata pụta n'ọkụ. Anara asị mmadụ pụta na electric wire. Electric wire achọrọ ịma na ọdịdị ya na idoro dị izo yokwu by mistake or dog vam. So the man na-akọwasị na mgbe ọ bịala na ọ jụgoje chọọ visa o nwetara unu ya nnukwu n'ọnụ ihe nji video ebe maka unu malo the man you guys should also go and verify. By the time you share a video, share it to about 20,000 people. Ndị mmadụ ya amalele onye mwe ya. Ona na ghọta. So, ọ pụtago tibe mkpu chọ na-achọ visa according to him. Chọgide visa na ọ nwetara. Ewesị ya ngwa gịnị ya na chi ya nọ omenala nọ ebe ahụ nọ ndị uke na ndị gịnị nwanne na ndị gịnị nwanne nye nsogbu wee bido omenala. Enu ebe ahụ ka nke bụzi konkri ka ọ bịa tabazie nke a na-akpọ gịnị konkri. So ka ọ na-atanya bụ konkri wee bụ na otu abụ n'ezi na gịnị na otu abụ n'ezi ya ka njesi unu gịnị hapụ ndị mmadụ ka ha believe na Chukwu ha chọrọ believe. As this man no nobody forced him to come and testify, but at least ị na video iya afọ his testimony. Inenekwa video to the end. If mbo surrender ọgwụ ya na church. Ijikwa gina. Na Jesus Christ will always win. If you have not given your life to Christ, give your life to Christ now. Ibukwana carry over. Pana hofu ana abata. Ibukwana gina carry over. Pana hofu ana abata. Maka gina ada mama. Onwele nke ikechibu na-enye gị nsogbu ị na-eme ihe alisi onye tara ya onwe mma na sema ịtara ihe 1 2 3 o wokoro chale ha. I've tested God and see God has been good to me. Jesus dị ire. Jesus na-alụ ọlụ. Jesus na-agwọ ọrịa. Fụ mbosi mbenye testimony nke m. Mbeme gịnị nye testimony nke m. Maka mụ ebe anụ nwanne from gịnị I'm a living witness to what gịnị God can do. So biko nene video now. Give your life to Christ now. Kita ohere kadele gị. Nene this video. Ana na chata ọzọ. Ine ya subscribe or gbe notification gị share ya ka onye ọzọ soro gị n'afọ ihe n'afọ na channel ya ka ọ dị n'mgbe ọzọ. Well, good afternoon. St. Paul Anglican Church. I want to use this opportunity to testify for what God have done for me. Actually, my testimony before Mana, I couldn't make it due to my visa put on Wednesday afternoon. Before that time addressing, and the next Wednesday I'm Abuja. So I want to use this opportunity to testify the goodness of the Lord upon my life. Through Chaloku, my spiritual father. I want to thank God for everything once again. Here I visa now from 2010. I have my 2 expiring passports. 2010 can be the Chowa visa. Actually, 2010, 2011, 2012 instead of my choice. 2015, I renew again. Chowakuya. Abuja 3 times. Na 2015, I all failed my interview. Mwa we si pam na made ejezi. Maka na mataga afu na ya bolu. I will convert ya muto ordinary. Simu no ordinary be able my problem. No na me merodi bia no wore benja azu eje. Onye ye na siri ike na ekwe ihe obu ofuru because no wore ihe obu na na-eme na aga. I was converted to be a native doctor. Maybe I be here. Onworo ememie for years. I never one day
Fia for a day. No, not complain. Even my mom, no, or my family, no, Jebu can to look up at one check was Omenala. You don't understand? Make it that thing until 2023. A message come again through one sister that I must travel. Nchesi and debeku ya na akụkọ dịka asị na nwere ihe ọgwa m. Mana that thing dey disturb m. Mwe chegide mmemme. Egbugidego m ewu na ndụ m n'ọdịnala. Gbugide ọkụkụ mgbugo na ndụ m. Ekposi ya na main road. Trailer bụ ibuli ya enu ọda. Because esi m na around 2009, 28 wee mmebe ọdịnala. Gbugbo ọkụ. Gbugbo ewu dị n'ime ya. Gbuo m ebunu. Gbuo m atụrụ. Emegide mgbe asị na mma nwụ mmiri tere mafia. Anyị mechaa anwụrụ m ọbara ebunu. Nwụọ m ọbara nkịta. Atụnyekwa m ya ma n'anya. Ma otu abụghị ezi. Mana tata ihe dị iche dị n'ime ndụ m. After kezicha m ozi ya nwee chọrọ ihe mmemme mọrọ ememe already ekpebigo m na destiny na-eme is not my destiny because afụboro m ife for single a day. Whatever thing I did there, I am struggling. Struggle. After that, I will see nothing. But I don't know what is happening to me. Until God said it's enough. My mom will say, okay. The first day a lot of people on Wednesday. So on Sunday, God will help me, but I have to do one thing. I have to repent. Already maybe go me repent before the church. So on Wednesday, on Sunday, which na church na nke Chalọkụ na St. Paul okpechara m ekpere nnaba nje renew my passport from 2010 spiritual passport is about 13 years now. This one after Kambiacha na Chalọkụ, this one came out easily, no stress. Mbekwa afọ Chalọkụ sim don worry na ọ ga-apụta. And thank God for today. I'm na Germany. Germany can now video now. So I want to thank God and advise all the members of Anglican Church, St. Paul. Onye nwere nwanne na-eme ya ọdịnala. Ụzọ adịrị ebe because I have tested it for years. Give your life to Christ and everything will be very easy for you. It happens to me. I am a living witness. I believe that it could have been a disaster as before. But today I want to thank God for everything. How the things happen, I don't know. All I know today, I am in Germany as we speak. So glory be to the Lord Almighty. Wow.